from Obio on Itubo and Sholone, Teluku, Telazaba. I was one taboo Betino. What's if you knew where? Chief Biko ewepiwe ndị na-eso na-ekwu okwu na bụ ndị Voice of Enuani. Anyị sị ka ikene ndị Voice of Enuani wanọdụ niile wa na-atụsa ozi ọma na-ekwu gbasịnyere ife bụ Enuani ọnụ na-asụ nnọọ and o nwere imirikiti na-ajụsị wa ajụjụ wa biko na wachụ ịma ife ka ndị Enuani ndị Delta ka ndị Igbo ka wasi wee shi na biko anyị wee na-ajụ ajụ ofu onye n'ime ndị Enuani bụ onye nye anyị nọmba ise ka anyị pụọ anyị na ịmala ọdịnala na-ịgbagoni ege na ị ga-ele ike ịkọwala anyị ka ndị Enuani si wee pụ ha na Delta steeti. Biko Chief, ọ ga-adịrị ya mma. Henani so anyị ekwu Chief. Okay. Ogwashi no nwe ka ga-esi bido wasi na nri. Na Anambra State wasi. Okay. Then onye ada Igbo nweze nri bụ nweze ka ọ bụ. I don't mean for committee na palace nna. So aba decide ya na wa ga ebu. So aba simba. Na da aba make sure aba olu chizipu ya nwene bo oboli na isu. Okay. Ya bụ ibuzo. Bazipu abanye onwe fu enye we ma aje ko sa bonye obuna bulu ite oge bu n'isi. Okay. Olu ya n'ụzọ. Oda ya bibo. On their way moving ogboli na ebuzo nke wa da abo ya bụ daza na abo o se oke nwa so oke na obo ya na ba no sa meso so oke na ya ga-eje mezi ka ya je foda mana ife mene bụ na be ko ya kpozi Igbo bi n'ụzọ. Wana ọbịa we did there bụ ebuzo. While Adabo move there forward. Lose your watch na be open him out of watch be about Iwan watch. Nka da there. O be there for man na ogwe ni ko because of no banta. Ko so pada no when di bega na ya bo obodombo. Bi eni wa kpo ndi kelike. Ya moja ko wa ikelike obuse bi ani. So ndi obo ndi bi eni okudo na ime obodo ogwash. So being that was a four, even about okay, no yeah, Gabo Ezewe, Yachimawa, or Bachimaza Mana yet, coach you are for. If of no came in over the Indicate Bundi game, watching like Ajo, if of now before women and over the decay watch, defend of the Wabundi game Wabo Ikelike. So Ikelike, Ikelike. Wabuz obia, I will live in a center of a wash. So I na in Shiaba Sina Oboli, no wash bone, and a cuckoo for what Ibo. When I go straight, when I cook there, then I be an Alcubo. And when I so go in those days, I stand up wash them up one day police, and one I have winning. Yabo a cuckoo. So what's the day in those days though? What's a problem wash it up? There to that particular place. So I don't when those on Ajo, they can all this Odian. They can for instance in the Mobo in the other places. You don't want to watch the in those Sibini. Big kingdom of the poor one day. One day you from Obio on the tubo. And Sholone, Teluku, Telazaba. I was one taboo Betino. What's if you knew where Puha? But my great earlier, by 1 or 4. People, you know, if I am Saba, India Saba, they have been the same weapon. When I go move, I move. For some of them say that side move where Luana Saba. Oh, I am the person. They are Igbo from that Vinita. They can be abroad or one of those places. Cross the eye. In the Onitsha, Mary. Beneath what so now that and they buy the
dịka ndị odi anya dịka ndị ubulubu akwụ and Ọnịcha Ukwu ebu si gara wee bịa mana Isere Ukwu na Ezi na Ọnịcha Ugbo Obio ndị a bụ ndị ụmụ eze Chino ebini wee pụọ ahịa. Ife na-akọwala anyị na chief ọ ga-adịrịghị ma eropiwe ife na-akọwala anyị na idumu atọ ka ịma iwu si Igbo wee dị apụ ndị Delta ịkpọgala anyị na ọ bụ ndị Idibuso na ndị Ọgwashogwu na ndị Ila maka masị anyị na ndị Ila si Igbo bịa ndị Ila si Igbo bịa be ndị Ila bezi na dụwa bezi fọ na o nwere ndị si na wasi ndị Igbo bi na dịka ndị kewakpọ abụ ifene wasi bụ ọmụgwọ wachọgba ga-asụ ugbo anyị ga-adị for them wọba cross amiri that place Ila dị for na ndị nọbọ mbụ bụ ndị Ezi so while ndị Ezi ịfụ akụ abịa maka na ọ bụ si itewe ife ori wa ga-eri n'afọ gbaweli fekedue welo na wa dị ndị Ezi awazi asị na anya da afọ ntị n'okpu ha da dị ime gbazụkazi to that place now ya mee ndị Ezi ji gbazụkazi ndị Ila take his position bizie na Ila ịwakwaji akpọ ala asị na ala dị mma ya bụ Ila. oke wasị na ala dị mma wa n'ọzịa bọs ụmụgbo dimezie bọ bimezie na ọzọ ebe mụmazi ụmụ bimezie bọ ọ bụzi Ila. oke akụkụ si Igbo bịa akwụkwọ si Igbo maka akwụkwọ na Ọgwashogwu nwanne. Yes. maka na onwe ka anyị si n'ukebukebu na ndị akụkụ na ndị Ọgwasị na adị anọtarị n'oge nụ mbụ amana na ọ bụ eziokwu dị ọba. Yes, wada anụtarị n'elu mbụ and ọ akpọli bụ polisi ma ọ bụ na nwe nsogbu. akụkụ na Ọgwasị adị akpọli bụ polisi ma ọ bụ na nwe nsogbu wada sị na ọ bụ okwu nwene na nwene mgbe setụrụ ya bụ n'eziokwu bụ ife anyị nọ n'eziokwu dọ maka na ọnụ ihu ọka isi wọd na anyị bụ the chief ndị pagonitegede na ogbe so ife anyị na-ekwuzi na bụ na ndị si Igbo bịa bụ Ila Ibuzo na akụkụ na Ọgwashogwu kwa bụ ndị Delta steeti si bụ wee migrate ya wee bịa chief ọ ga-adịghị mma anyị bụ ndị Voice of Enuani ka agbakwa ya ege na anyị bụ ndị Voice of Enuani ndị Voice of Enuani si ka mụ kene na ọ daga ihe mma na isi ga-echi nke nji ya bụ na dị mma Voice of Enuani